Daalụnụ ụmụnne m, n'ụbọchị taa anyị ga-eleba anya gbasara ụmụada maọbụ ụmụọkpụ. Ị ma ndị bụ ụmụada maọbụ ndị bụ ụmụọkpụ? Kedu ntị. Ụmụada maọbụ ụmụọkpụ bụ ndị so na-etinye aka n'ịhazi ọchịchị. Ụmụọkpụ bụ ndị amụrụ n'ụlọ, alụọ ha n'ụlọ maọbụ n'ama. Ha bụ ụmụ nwanyị amụrụ ha n'ụlọ, alụọ ha n'ụlọ maọbụ alụọ ha n'ama. Nwaanyị ọbụla amụrụ n'ụlọ, ọlụọ dị n'ụlọ maọbụ ọlụọ dị n'ama bụ ụmụọkpụ obodo ahụ amụrụ ya. Ụmụada so na ndị a na-enye ugwu na nsọpụrụ n'ala Igbo. N'oge ụfọdụ anaghị agbagha okwu ha agbagha n'obodo site n'ikikere ha nwere. Ụmụada bụ ndị nwere ikikere nke ukwuu. Ha kwu ha n'okwu gbawam, etu ahụ ha kwuru ya ka ọ dị, mana ọ bụghị oge niile. Oge ụfọdụ ọ na-adị ire. Mana ụmụada nwere oke na ọrụ dịrị ha n'ala Igbo. Oke na ọrụ ahụ dịrị ụmụada ka m ga-akpa ugbu a, ka ị gede ntị mara ihe bụ oke na ọrụ ụmụada. Nke mbụ, ụmụada na-enye aka soro kpezie esemokwu dapụtara n'obodo. Ụmụada ga-abịa tinye ọnụ, kwuo okwu, hazie ihe ahụ. Arụ ahụ na-eme n'obodo akwụsị, ama arụ ahụ ikpe, si ihe a jọrọ njọ. O nwere nwoke na-emegbu nwunye emegbu, ọ bụ ụmụada ga-aga dọọ ya aka na ntị, si ya sepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Nwoke ahụ ga-akwụsị ịdị na-emegbu nwunye emegbu maọbụ na-eti nwunye ya ihe. Ọ bụ oke na ọrụ ụmụada. Ọ bụrụ na akwamozu n'ala Igbo, onwe ka nsogbu ọbụla maọbụ esemokwu ọbụla si dapụta n'etiti ndị na-akwa ozu maọbụ n'ebe a na-akwa ozu, ọ bụ ụmụada na-enye aka soro dozie ya bụ okwu maọbụ ya bụ nsogbu. Ihe a na-agakwa siriri werere. Ihe a bụ oke na ọrụ ụmụada. Ọ bụrụ na nwa okorobịa tozuo ịlụ nwaanyị, ụmụnna, ụmụada, ezinụlọ na-alụ nwaanyị ga-eso duga onye ahụ na-alụ nwaanyị ka ọ gaa kpọta nwaanyị ọhụrụ. Ụmụada na-eso oge ụfọdụ gaa soro lụta nwaanyị. Ọ bụrụ na enwere ọtụtụ ọdachi na-adabido ezinụlọ maọbụ obodo, ụmụada ga-eso gaa n'afa chọpụta ihe mere ihe dị otu a ji adị, ihe mere ọdachi ya ji dabido ezinụlọ dị otu a maọbụ obodo ha si n'ime ya. Ga-eso gaa n'afa, dibịa agbara ha afa, ha chọpụta ihe butere ya bụ ọdachi. Ụmụada na-esokwa na-ahazi obodo. Ha ga-ahụ na ahịa dị ọcha, ha na-ahụ na ụzọ mmiri anaghị eruchi eruchi, ha na-ahụkwa na mmiri na-adị ọcha. Ọ dịala ọtụtụ oge anyị si eme ihe onyonyo na-akụziri gị asụsụ Igbo. Ha niile nọcha na YouTube. Ị gaa na YouTube, ị ga-ahụ ha niile. Ndewo, binyere anyị aka na subscribe, ewetago, na-esonye anyị na Facebook, na-akwado ihe anyị na-eme ka ọ ga-abụ anyị enwe mmasị na-ewepụtakwa n'oge ọzọ, maka etu onye gwụrụ akịdị ọgwọta ọzọ. Ndewonu.